Do you know that Igbos are currently losing their language? All people in Aba cannot speak Igbo. Children in Aba. Children in Imo State cannot speak Igbo. In the cities in Igbo land. What is happening to our people? How on earth do you adopt another man's language than your own language? And let me tell you something. For most of you that teaching your children English language and refuse to teach your own mother language, let me tell you something. Maybe you don't know about this thing. Oh, my children, they speak English. My children, they speak English is what they tell you. Do you know that when you leave Nigeria, for example, you travel, you go to any European country, English die. Unless it's the part that speak English. A place like Germany, you speak Dutch. When you go to France, you speak French. When you go to Italy, you speak Italo. When you go to Denmark, you speak Danish. When you go to other part of maybe the countries that are within Europe, you speak their own language. So what is wrong with our people? Why our people decided to abolish our mother language? Every school, both private and government school, that not teaching Igbo language, the communities to look into that school. That school don't supposed to be there. Chinese, you are using smartphone of everything made by Chinese is their language they are using. Japan are using Japanese. What is wrong with that? Because when you learn something with your language, you understand it more better. What is wrong with our people? I want you to watch this video that I'm going to show you. But however, welcome back to Balabas Gist. If this is not the first time where they come across this wonderful channel, you are highly welcome. Please share this video and make sure you follow this page for more updates. I have said this thing in this channel many times that our children are not speaking our language. Do you know that those in outside country are trying hard to teach their children their language? Why our people in Igbo land are busy teaching their children? Hey, come here, you put here, you don't have to do this, blah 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 blah. What do you think that child can get with that thing you are teaching? You don't know that all this thing you are seeing that happening, one day something will happen and it will become okay. This is Igbo nation, this is Biafra nation, this is this nation, and now it will be difficult for you again to teach your children his mother tongue. I want to tell you a story of what happened where I'm living, very close to where I'm living. One day the police people come to the house to do normal control, and the father of that boy is having something that is not good, in the home. Then the police now ask the man take us to where you keep whether are they looking for drug or whatever. Before the father go and open the door, he use Igbo to tell, because when police are coming to your house in outside country, they have cameras, they have speakers, they have everything around. He now told the boy, nah, so place. It's not good thing the father is doing, but at least this boy saved his father because he understands his father's language. And the boy immediately took that thing from the other side of the window and throw it to the next place. And when these people check their home and go, they couldn't find anything. Do you see how this, apart from this, there's some other things that happen here? Maybe if they want to collect your children in outside country, do you know that sometimes the man will use their mother tongue to tell their children, say, nda achọrọ ka ha kpọọ gị ekwekwele ihe ọbụla ha jụrụ gị na school gbasara anyị ajọ gị ajụjụ na-adịrị mma agwakwala ha okwu a. You people don't even know, but you want to teach your children English to take them to UK. Have you asked question? You are not asking question. They will go to school, they will asking your children nonsense question that want to take those children away from you.
You don't know that this happened in outside country. So if you are one of the people who teach your children, come here and go. Begin today to teach your children your mother tongue. Very, very important. My people, let's watch this video before we come back and continue. Lagos na aka agbambo ịsụ asụsụ ndị nọ n'ụlọ na-eme agbambo ịhụ na ha nwa na-asụkwa bekee. Anyị nọ mba ofesi na-agba mbọ ịhụ na anyị nwa na-asụ Igbo, nke bụ na anyị nwa bi mba ofesi na-enwe nkasi obi na wee ndị nọ n'ụlọ na-asụ. Anyị amaghị na ndị nọ n'ụlọ anaghị asụ, so etu a ka Igbo ji wee chọọ ikpochapụ. Enwere research anyị mere wee chọpụta na Owerri nke a mere anyị ji wee pụtata ihe ebe a. Nwatakịrị nọ from 1 year to 10 years, ụmụaka nọ from 1 year to 10 years, ada anụ Igbo nyafọzi ịsụ ya asụ. Quote me, onye ga-challenge m ji aka ime challenge. Maka oge m bịa n'Owerri a gaa na nke nwanne m rahụ wee fụ na ụmụ ya ada anụ Igbo, m wee gbaa n'aka. Abịa m n'Owerri a na-eme gụrụ ụlọ ole m ga mkpa aka n'ụlọ mmadụ kọwa onwe m bụrụ oche nsị gị na ụmụ gị ọ na-asụ Igbo. Ịjụ ajụjụ ọ dịka ị na-ekwu arụ, ọ dịka isi n'ụwa ọzọ bịa aka na-akọ akụkọ Igbo. The expression na-afụ n'ihu ndị mmadụ ka ekwe nke nwe ụmụ gị ọ na-asụ Igbo. Ọ mgbe m bịa kọwa onye ahụ ewee rote n'ọrịghị ụzọ ka ọ na-agaghị ma ya ada na-asụla akụziri ụmụ ha Igbo. Enwere ofe ajụjụ m na-ajụ nke enwebeghị onye sara m ya. Ajụjụ m na-ajụ bụ, ị nwere ike ịgwa m ihe kpatara na ede asụrụ nwa gị Igbo? Ajụjụ ahụ na-akụtụ nwaanyị ọbụla n'obi, maka na ọ na-edo ha anya na enwero any single reason kpatara ha ji ha ada asụrụ ụmụ ha Igbo. Njọ, ị na-asụ bekee ọfụma? Asị m ee. Ị na-asụ Igbo ọfụma? Asị m ee. Nsị, kedụkwa n'ihe o jiri dị gị ka nwa gị sụwa Igbo ọ ga-asụ bekee? Mana ka m jụọ ahụ, enwere ihe uru dị iche bekee ma na-aba eweziga iji ya mee kpaa nkata ma onye ada asụ Igbo gị na-ewere ya kpaa nkata ma ọ bụ ị na-arụ ọrụ oyibo i were ya na-eme attend. Maka Lagos aha ibe ị gaa n'ọfịs ndị Yoruba nọ, ịma abịa na ịgụ akwụkwọ ha ka anyị agụ, ọfịs ha nọ ịma nnu ya bekee, mana ịbịakwasị ha sọrọ gị isi danụ tupu ha na-asụrụ gị bekee. To them, bekee wụ a second language. Asụsụ ha ka ha mkpa nyanwa ka iji wee sị mba, ọ dị mma ka anyị jezie n'ụlọ kwee kwa ka ọ ga-adasi ụdị ike ka onye ọbụla nọ. Ndị ihe ọzọ mere egwu ji wee baa anyị ahụ shie nne, anyị ji wee gbara ọsọ lọtawa n'ụlọ abụọ na nyocha nke ndị United Nations nyochara n'ikpeazụ a. Na mbụ ha ọ fọrọ ogo 25 ka Igbo kpochapụ. Mana nke a bụzi na Igbo language, because dịka cancer nwere stage 1 to 4, Igbo language nwere stage 1 to 11 o ji ekpochapụ. Na nyocha nke kịta gosiri na asụsụ Igbo nọzi na stage 8 out of the stage 11 of language extinction. Mwa na onwe m na-ekwu na orugo stage 9 maka ka o si aga n'Owerri anyị nọ. Ihe ejizi azụ ahịa wuo oyibo, ihe a na-asụ on the street wuo oyibo. Enwere ọtụtụ ndị na-arụ aba ịgwa ha kwụrụ ọtọ si na ọ bụ asị na ọmanfu. Wee jụọ ha, ị nọ na be gị mara na ọmanfu? Enwego ka isi wee gbagharịa mee nyocha ma na ọmanfu? Maka na mụnwa na onwe m emego nyocha, ezigbo egwu na-atụ m, egwu wee baa m arụ. Igwu na eziokwu, ego niile m na-akpata n'ụwa ma bụ n'ihe a ka ọ na-aga. Oge ụfọdụ ana m ebewa akwa because amaghị m ma ego m ọ ga-eduruzikwa m ebe ọ ga-eru. Ọ dị ike chọ ịgwụ m. Enwere ofe ajụjụ mmụọ m na-ajụ m, na-eme ọjọọ m ya bụ ajụjụ ma okpofu ma ihe niile na-eme m nkulie. Ọ na-akpọ m afa, mbụ mmụọ m sị m Nneka, ị ma na ọ bụrụ na asụsụ gị fuo, enweghị ebe a ga-enwe in history that onye dịka gị gafere na the surface of this earth. Ọ sị m na asụsụ m fuo, it will never be in history that you ever existed as a human being. You ever walk the surface of this earth as a human being. Ọjọọ m ajụjụ ahụ, ọ sị m kawa ahụ mebe onye ị ga-eme mgbe ị na-ekwukọtala ihe a ndị ọzọ ga-anụ wee tinye aka ịfụ na asụsụ n'ala. Unu lee anya, unu ga-ahụ na ndị anyị kpọpụtara wo ndị ụmụ nwaanyị, ọwụhụ big men, ọwụhụ politicians ka anyị kpọpụtara ebe a.
gịnị ka anyị ji wee tinye uchu anyị? Every community nọ n'Imo State dị represented here. Ụmụ nwaanyị ha n'ebe a, maka na anyị na-ekwu sị anyị mesịa mmemme nke a wụ ihe ndị bekee na-akpọ scratching the surface. Ọrụ ka anyị just ibido dị ọrụ ebido, maka anyị ga-eburu ozi ọma bupụ ya n'ime obodo. Anyị chọrọ reach the grassroots, maka na achọpụtara m na kemgbe anyị nọ na Lagos na-eti mkpu ihe a for 5 years, ọ mụtabeghị ọtụtụ mkpụrụ. Ịma ihe o ji ga-amụta bụ ọtụtụ mkpụrụ, na-ebubeghị ozi ọma buruo ya na ndị kwesịkwara iburukwe ya na-aga. Ndị ọcha butere anyị ozi ọma na-esi ebe ha nọ zọpụ njem kpagharịa gwa ya ndị kwesịrị ịnụ ya. Ya ka ụmụ nwaanyị niile n'ebe a si n'obodo dị iche iche, ndị Aba ana m ekene ụnụ ka ụnụ si wee rụọ ahụ ụnụ ụka bịawa njem a. Ndị Ụmụahịa nọ hịa, ndị biko kọọranụ ndị Aba, ndị Ụmụahịa na ndị si ebe dị iche iche kwuo maka ihi na asụsụ ha dị ha mkpa wee bịa ebe. Please, if you own a private school, please look for Igbo teacher in every sector of the language, every section of the study. Look for Igbo teacher. Look for Igbo teacher if you want to protect your language. Very, very important. Please share this video.